Igbo bụ Igbo ekele m unu abịakwa m ọzọ tata ka m si abịa nwanne unu nwoke nke unu mafia Maazị Uchenna Ijegalụ atụọla m n'ọgbọ ka m si atụ iwetekwara unu ozi ọma ahụ nke aha anyị cha niile ma nke aha anyị kpọrọ anyị bụ ndị Igbo. Ofu ihe na-atọ m ụtọ na ndụ m bụ na mmechi anya mepee welote na mbụ nwa afọ Igbo. Ọbịa na-atọ m ụtọ nna agbaso egwu n'ihi na Chukwu kere m ka eme ọfụma mwepụta n'ala Igbo. Ndị Igbo na-eme ihe kacha ụtọ. Ọ bụ otu nwoke mụ na ya n'ofu mbọsị na-asị ya onye ebe ka ịbụ. Ọ sị na ya bụ onye Igbo, nnukwu Igbo, ọ na-atụ mba. Ezigbo ihe. Mana ka o si na-adị na-etufughị oge anyị ga-agwa unu isiokwu anyị ji bịa taa. Ọ bụrụ na eso program anyị a kemgbe ị ga-achọpụta na anyị na-akpa ihe a kpọrọ ugwu. Mana taata anyị agaghị atinye ọnụ na nke ahụ n'ihi na ọ na-adị mma ka esie nri ka o ghee ọfụma tupu erie ya. Mana tupu nri ahụ eghe ọfụma o nwere onye ga-abịa tinye ọnụ n'okwu a ma ọ bụrụ na program nke taa. Agwala m na anyị ga na-achịkọta ọnụ n'ihe dị mkpa maka na o nwere ihe mma ịmahọ nwee nke mma ịmahọ anyị bịa achịkọta ọnụ lekọta ihe ọnụ ọ na-adaba maka na mamịrị anyị kọta ọnụ ọ na-agbakọ ọnụ ụfụfụ ọ bụrụ ya nụ adaghachi ileba anya na ịgbasatara eziokwu. Ama m na ofu ndụ ga-asị na ọ na-ekwuru ihe dị otu a ihe emetụ a. Achọrọ m ịgwa gị tata na o nwere ihe dị ka eziokwu. Eziokwu bụ ndụ, okwu asị bụ ọnwụ. Ọ sọkwa gị na-anwụ anwụ ya bụrụ na ụwa niile mara gị na onye a bụ onye na-ekwu eziokwu. O nwere ebe ị ga-eji akpa afa gasa onye eme n'otu a ya gosi na onye ahụ nwere ihe dị ka eziokwu n'ime. Isi mmadụ kwụrụ onye ahụ kwụrụ, isi agawa onye ahụ agawa, ya gosiri na onye ahụ bụrụ onye na-ekwu eziokwu n'ime mmụọ na onwe ya. Ọ bụrụ ịpụta ejiri gị na-ama atụ na nwoke asụgburu onwe ya na-asị na ọsụ gị nọkwara na ihe tụsọ eziokwu dị ya n'ọnụ bụ ikere mmadụ ego n'ọdụdụ. Ọkwa n'ezigbo ihe. Ọ bụ ezigbo ihe. O nwere onye ọbụla dị iche ha emebere eziokwu ma nwoke o ma nwaanyị o ma okenye o ma nwatakịrị o. Eziokwu na-akwụ ọtọ. Nke ka na-agbagwoju m anya bụ otu ndị kpọrọ nwa ndị ụkọchukwu a na-atụ asị. Onye ka ị na-emekwana na nke a? Chukwu kere anyị n'ime mmụọ na eziokwu. Anyị kwesịrị ịbụ ndị na-anọchite anya Chukwu n'elu ụwa nke anyị nọ n'ime. Ma ofu ndụpụta ha na-atụgharị asị na asị. O ebe m jere ofu mbọsị nwa ofu onye agbata anya wee chekwa obodo nke anya wee chekwa nke ọzọ anya wee mekwa nke a na-atụgide asị ya ekwugide niile na-ekwu. Omeche nchọpụta na ya onye ahụ ọ na-ele nnọọ ife eriri ya ji ekecha akpụ ụkwụ n'ime ahịa. Ịgbakọ ihe dị ebe a nwerekwa isi mana ife nnọọ ka o si eto ọnụ na-asị nnọọ o nwere uru dị n'isi azụ. Ụmụ obere azụ abụrụkwa nnukwu azụ uru dịkwa n'isi azụ nke nnukwu ụmụ obere azụ ahịa nwere onwe oke uru mụ anyị chere o nwere uru dị n'ime ya. Ikwu eziokwu na-adị mma. Ọ ya dị mma kpọọ uche ịza n'ihi na ị na-akwụ n'eziokwu. Ọ bụrụ na nna gị na-eme ihe ọjọọ, nne gị na-eme ihe ọjọọ, asị gị bịa gbaa osigharị, ịpụta maka na nne gị nọ nna gị, i wee tụọ asị, iwee kpuchie ha. Ikpuchiche ha n'iru mmadụ, ị ga-ekpuchikwa ha n'iru Chukwu. Ikpuchiche ha n'iru mmadụ, ị ga-ekpuchi ha n'iru Chukwu. Ịmakwa na Chukwu na-afụ ihe niile. Chukwu kere anyị n'oyiyi. Anyị kwesịrị na-eme ihe Chukwu ji wee kere anyị. Anyị ga-agba mbọ were ogbo anyị asụcha akwa ma ogbo anyị asa ahụ wepụta ile anyị sachapụ asị n'ọnụ anyị maka na ọ na-adị mma ka mmadụ kwuo ihe asị na onye a kwuru ya. Ọ na-adịkwa mma onwe ihe merenụ asị na onye a mere ya ofu ndị asị mba na onye amamelite ụdị ha maka na onwe ihe eji mara ya. Aka gị kwụrụ ọtọ, ihe na-eme n'ụwa na-akwụ ọtọ, mana ihe na-eme na-agbagọ agbagọ, ndụ ga-agbagọ agbagọ. Gụwa bụ nwoke na-ege m ntị, gụwa nwaanyị na-ege m ntị, o nwere uru dị n'isi asị. O nwere uru dị ụra ịgba akaebe na-adịghị mma. Asị ya bụ akaebe mmadụ ịtụgba asị niile nọ n'ụwa maka na ego enye gị. Onegodo otu anyị ka mechara ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị Naịjirịa. Ofu ndụ na-etesi aka n'ihe ọjọọ maka otu ego e nyere ha na-enweghị isi.
ị ga-erichi erichi n'etufu oge onye ahụ anwụọ hapụ ụwa. Gịnị ga-eme ka ị ghara ikwere n'eziokwu? Kedu ihe ga-eme ka nwa na-ege m ntị tata ghara ikwere n'eziokwu? Eziokwu na-akwụ ọtọ. Eziokwu na-akwụrụ onwe ọtọ, nọdụrụ ọcha, kwụrụ ezigbo ọtọ, na-agara onwe n'iru. Mana ị na-atụ asị, ọ na-adị nnọọ ka nri esiche unu adịghị ha n'ime. O nwere ka ị ga-esi esi nri ghara isi nri unu chacha, ọ ya okwu n'oriri. Ma ndị na-ahịa ahụ asị ha nri n'unu, ha na-eme maka na ọ bụgoro iwu, mana ikwu eziokwu ọ bụrụ ihe ikwesịrị ha ime ka ha na-eme ha. Ụmụnne m na ụmụnna m, na-etufughị oge, m na-agwa unu na ihe dị mmadụ mma, n'ihe jọrọ njọ jọrọ njọ. Ị ga-agba mbọ, onye ọbụla bụ enyi gị nwoke maọbụ enyi nwaanyị nke na-atụgharị asị si ya na o nwere uru dị n'ime ya, ọ gaghị eti gị ihe. Wepụ asịrị n'ọnụ, wepụ ịtụ asị, wepụ ịgba akaebe na-abụghị eziokwu n'ahụ gị. N'ihi na ọ na-adịkwana mma ejiri ama atụ asị na onye a dịka ihe a, ọ bụrụ ezigbo atụ ka a mara. Inu okwu ka ndị Igbo ji ekwusi okwu, ewere inu okwu etupịa ya ọnụ. N'ihi na anyị nwere usoro anyị eme ihe n'ala Igbo. Ụmụnne m na ụmụnna m, na-egbughị oge, m ga-agwakwa unu na-akwụ ọtọ n'eziokwu. Anyị egbughị egbu na ị na-anwụ anwụ, kwuru n'eziokwu. Eziokwu dị mma n'ụwa niile, ma taa ma echi ma nwanne echi. Eziokwu bụ eziokwu. Anwa na anwa sị na na onye abụ enyi m nwoke, onye ezuo ohi ejidie, ị bịa n'ụlọ ikpe asị gị isi na-asị nwere ohe ọbụla ozi, onye ejidere jide kpaa ya aka, kpachie ya aka ike, na-atụ asị onye mere ihe ọjọọ si ya na o mere ihe ọjọọ. Ọchịkọ ọkpara ka onye nwa gụrụ egwu a, kpọọ ihe ọjọọ ihe ọjọọ, akpọrọ ezi omume ihe ọjọọ, kpọọ ezi omume ezi omume, kpọọ ajọ omume ajọ omume. Ihe ọjọọ bụ ihe ọjọọ, ihe dị mma dị mma, ihe dị njọ dị njọ. Ndị na-ege m ntị tata, ka anyị hapụtụkọ n'ihe taa, mana ọ nwere ka a ga-esi kwugide ekwugide ka ekwuchie ya. Mana ka o si na-adị, ị ga-agba mbọ gbasa ozi a, n'ihi na eziokwu na-adị ọcha, okwu asị dị nji. Ụra na ọnwụ abụghị ofu ihe. Ụra a na-etete etete, ọnwụ adịghị etete onwe etete. Ị ga-ewepụ aka n'ihe ga-edije gị na usoro na-adịghị mma, n'ihi na anyị na-agwa gị ihe a ka i wee nnukwu onye ọgwụ ibie, n'ihi na ihe dị mma dị mma. Ekele m na-ekelesi unu ike. Onye nke dara ụjụ gee anyị ntị, ekele gị. Onye nke na-anụbeghị anyị ịnụ ike ọrụ ibe gị, maka na a sị na aka nri kwụ aka ekpe eme gịnị akwa aka nri ọ na-adaba. Ekele m na-ekelesi unu ike. Makwa na afa m ka bụ Maazị Uchenna Ijegalụ. Ọnwa ozugbo ka ị chọrọ ime nweta anyị ebe anyị nọ, ka anyị nọkọ wee kpaa ihe dị otu a. Ọ ịchọkwara ime ka anyị mata ahịa ị na-azụ, nke ndị bekee na-akpọ advert, chọrọ ịbịa tinye aka soro anyị mee ihe anyị na-eme. Ọnụ ụka gị ka ị chọrọ ịmara ka anyị mara ebe ọ dị. Ọ bụrụ na akwụkwọ gị chọrọ ịmara ka anyị mara ebe ọ dị, ebe ọ bụ na ị nọ, anyị ga-enye gị igwe ntị anyị, ka nọmba anyị na igwe ntị, ka ị nwere ike kpọọ anyị ka anyị nọkọ kpakọta nkata, mara ka ihe a ga-esi na-aga n'ihu, ka ọ ga-esi na-adawakwa. Ịchọrọ ịnweta anyị na ekwentị maọbụ igwe ntị ka esi ekwu n'ala Igbo, ị ga-enweta anyị na 08036439671, maọbụkwa ịnwetakwa anyị na 08094343206. Ịkpọ ha na anyị n'igwe ntị a, anyị were ọsọ ebe ọ bụla anyị na-abịa, maka na ihe gbasara ndị Igbo na-echu m ụra. Ọ na-echu m ezigbo ụra. Ọ bụ ha na gbasara ndị Igbo, ebe ọ bụla ị kpọrọ anyị n'igwe ntị a na-agba mkpọ gị, anyị abịaba ebe a. Ịnọgo n'elu ugwu ma ọ na ndịda, anyị abịaba, n'ihi na ihe ndị Igbo na-atọ m ụtọ. Ịchọsịkwa ịnweta anyị na nke nnukwu teknụzụ nke www a, maka ime ya na-akọ, ị ga-enweta anyị na www.procyonrtv. Ị chọrọ ịmata ka a si spelụ Procyon, spelụ ọrụ gị na bekee ka ọ na-adaba. Ihe ọ bụ Procyon. Na-etufughị oge, ekele gị, kenesie gị ike, maka na oge anyị nyere anyị wee gaa anyị ntị, n'ihi na ọ dịrọ ofe. Ekene gị, kenesikwe gị ka ị gbaa mbọ wee gbasa ozi a, n'ihi na ozi a na ọkwa bụ ọkwa dị oke mkpa. Ị ga na-agba mbọ ka ị na-amụke dịka kpakpando nke Igbo, n'ihi na nwafọ Igbo ka Igbo. Afọ Igbo ka Igbo. Ị ga-eme gosi anyị na ụmụ Igbo bụ enyi. Anyị afụ mbọsị ọzọ anyị bịara atụpịa ya ọnụ.
ekele m unu.